nke dị na asụsụ ndị Igbo na-asụ bịa wuru n'Igbo a na-akpọ ezi afa ka ego. Okwu ndị Igbo mgbe ụka adịbero enwere ọtụtụ ilu ndị Igbo na-atụ nke gosiri na ndị nna nna anyị ha biri ezigbo ndụ, ha sọrọ ife ọjọọ. Enwere ebe na-abụ ndị okenye na ọkpacha nkata, enwere akwụkwọ ha na-eji eficha ọnụ, nwee nke ha na-eji eficha ntị, ka ọ ya bụ onwe ife ọjọọ ị nụrụ ifichapụ ya, onwe ife ọjọọ ị nụrụ ikwuru n'ọnụ ifichapụ ya, onwe ebe dara ada okwu ifichapụ ya. Ife abụọ ụdị ndụ ha biri eji wee sị na ndị nsọ nwere ife ha na-asọ, ndị nze nwere ife ha na-eze. Okwu abụ ezi afa ka ego bụ nnukwu okwu ka ọ bụ bịa bụrụ ife nkụzi. Enwere ofu ahịrịokwu karịrị okwu mmadụ kwuru otu awa, ofu ahịrịokwu. Mana ụmụazị kịta amara ife kpatara eji asị na ezi afa ka ego. Ọ dịkwu n'akwụkwọ nsọ maka ndị kweta n'akwụkwọ nsọ, ọ dị na ya nke a so n'oyibo na good name worth more than gold and silver. Na ezi afa ka ego ọtụtụ ụmụazị be anyị aghọtara, nke ụfọdụ ndị okenye nọ kịta kwesịrị na-akụ ewere nnọọ ha ma na-akụ n'isi ntu ka ụmụazị ghọta ife ori wee naba. Ezi afa na-emeghe ụzọ, ajọ afa na-emechi ụzọ. Iji wee maa atụ, nna anyị Ojukwu abụrụ taa ka ọ nwụrụ. Tupu anụ afa nna anyị Ojukwu, anụghị afa nna ya bụ Louis Ojukwu. Nna anyị bụ Louis Ojukwu kpara ezigbo ego, so n'onye isi ojii kacha wee nwee ego na mba Afrịka, nke na ụgbọala ya ka eji wee bugharịa Queen Elizabeth mgbe ọ bịa Naijiria. Naijiria enwere ụdị ụgbọala ahụ oge ahụ. Kedu ife ọ na-eme oge ahụ? Ọ nọ n'ife gbasara ụgbọala ndị na-eme njem, ọ nọ n'ife gbasara ịsụ akwụ, mmanụ akwụ na ọtụtụ ife ndị ọzọ ọ na-emegasị. Chukwu wee baa ya ọgaranya. Ka anyị nụchara afa nna anyị bụ Louis Ojukwu, nwa ya nwoke wee zakwa afa nke ya, ọ bụrụ ọzọ n'ife ahụ eji wee mara nna ya. Nna ya nwere ezigbo afa, nwa ya nwoke wee pụtazie n'ife dị na ọchịagha, wee bụrụkwazie nnukwu onye agha nke duru na agha dị na-agbata ndị Naijiria na Biafra. Nyanwaso wee buru ya n'isi. Ebe a ka a nọ wee nụzie afa, a sị na ekpede nna na-ekpe bụ ka nwa ya ke ya. A nụrụ afa Emeka Ọdụmegwu Ojukwu di m na Nnewi karịa afa nna ya kịta. Ọtụtụ amarọzi onye bụ Louis. Ọnya bụ ife a na-ekwu na ekpede nna na-ekpe bụ ka nwa ya ke ya. Inene ịfụ na nna ya zara ezigbo afa, ife ọ na-eme afọrọ ya anya maka eziokwu na-akwụ ọtọ, mana okwu asị na-agba ngọ. Onye ọ na-amagasị ebe ego ya si. Nwa ya nwoke